Igbo dị mma, chetakwa na okirikiri ka a na-agba ukwu ose anaghị arị ya enu. Otu a ka anyị si buru oche wee wụchaa na akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, dịka odogwu Karim Benzema gbanyere ọkpọ atọ nke PSG satara naanị otu bụkwa na egwu dunara ha na egwuregwu UEFA Champions League. Otu akatamkpo gbaburu Manchester United aha ya bụ Rio Ferdinand ekwugo na onye ụta niile ga-adịrị n'otu egwuregwu PSG kpatara ihe ha jiri na-abụ onye nke ọ kpọrọ Marquinhos. Ọ sị na nwa amadi a agbaghị mbọ dịka otu o si kwesị ịgba na mbụ na ọ bụ ihe ndị a mere Karim Benzema jiri wee nyete nwe ha ọkpụ atọ nke ha satara naanị otu n'ime ya. Ndị Igbo na-etere aka Chinedu Nwadike bụ onye na-eti egwu ụka pụtara ihu na ọha nta akụkọ dị iche iche wee yọọ ndị mmadụ enyemaka maka ọya umeju nke o nwetara. Ngwa jezienu kirie ihe onyonyo ebe otu onye na-eso ụzọ Kristi si na ọ ga-agarịrị ọkụ mmụọ maka ka ite ndị ụka niile ule dịka onye a na-eso ụzọ Kristi mere ka ụwa mata na anya bụ ihe onyonyo. O kwuru na mgbe nwa amadi abụ Chinedu Nwadike nwere ọya umeju na o nweghị onye isi nchụaja ụka ọbụla ọ gara yọọ ma afọ dịzie na ha enyeghị ya aka tupu o buru gawa n'ọha nta akụkọ dị iche iche ịga yọọ ndị ụwa maka enyemaka. Prince Chinedu Nwadike, you need prayer, you need deliverance, you need Jesus. You need Jesus in your life. You need the king of Christ. If you are there, Megan, some people pass for the bad sick. Remember, the Bible said that only open a sinake culture the body of Christ. You came out on social media to disgrace the gospel, to disgrace the men of God, to disgrace the reverend fathers and pastors. God will not forgive you. Even though you die, you are going to hellfire. Nke asatọ, Reje Agbo Ogon bụ onye Cross River edegagoro ọhaneze nakwa ndị uwe ojii akwụkwọ iji wee gọrọ isi onwe ya n'otu nzuzo nke ọ nọbụ n'ime ya kamgbe. Nwoke a na-akpọ Agbo Ogon o dere ozi dị otu a iji wee gwa ọhaneze na ọ hafego ndụ ya n'aka Chineke nna kere eluigwe na o jikwa ohere a wee mee ka ndị otu nzuzo nke ọ bụ ofu onye n'ime ha mgbe mbụ mata na ọhụ na ọgọdọ ekegokwa nsị ka hapụ ị na-akpọkwa ya aha ma ọ bụ inye ya nsogbu n'ihe gbasatara ọgbakọ ndị otu nzuzo ọzọ. Nke asaa, Prophet Hubert Angel bụ onye isi nchụaja n'ụka British Zimbabwe Charismatic Evangelical Church agwago ndị na-eso ụzọ ya ebe ọ na-ezi ozi ọma na igbu mmadụ, isi asị, ịtọrọ mmadụ nakwa ikwu iko ma ọ bụ ihe ndị ọzọ a na-akpọgasị ihe ọjọọ enweghị ihe ọjọọ dị iche ọ bụ na ihe ndị a abụghị nnukwu njọ dịka o si wee kọwaa kama nwa amadi abụ onye na-eso ụzọ Kristi mee ka ndị na-eso ụzọ ya mata na njọ kachasị njọ niile bụ mmadụ imepe ọnụ Chineke nna nyere ya o ji eli ji eri ede wee kpọọ ibe ya okpo na ọ bụ nke a bụ njọ kachasị njọ niile. Nke isii, ngwa gekwanụ ntị ọhaneze ka unu nụrụ maka otu egwuregwu bọọlụ ndị jegoro debanye aha na kwọta final asọmpi egwuregwu nke Champions League nke jikọrọ mba ụwa niile. Otu egwuregwu bọọlụ ndị a bụ Manchester City nke nọ na mba England, Real Madrid nọ na mba Spain, Bayern Munich si mba Germany nakwa Liverpool nke si yazikwa mba England. Ndị a bụ otu egwuregwu bọọlụ ndị tinyegoro aha ịgba kwọta final na asọmpi egwuregwu Champions League nke afọ 2022. Nke ise, onye mmekọrịta ndị uwe ojii na mmadụ dị n'aka n'ime Taraba steeti ekwugo na ọgụ ahụ ndị uwe ojii na ndị na-ele ọgwụ ike a na-akpọ NDLEA na Hicha nụrụ na ogbe ATC nke dị na Jalingo n'ime Taraba edobego otu onye n'ime ndị a na-ele ọgwụ ike n'ozu mgbe ozi a ji erute anyị aka. Nke anọ, nwatakịrị nwaanyị ahụ bụ nwata akwụkwọ nọ mahadum aha ya bụ Chidimma Ojukwu a sị na ọ bụ ya gburu Michael Ataga bụ onye nke okwu ya ka nọ n'ụlọ ikpe eturugo ugo n'emume nwaanyị kacha mma nke emere n'ụlọ nga nke a kpọrọ n'asụsụ bekee Miss Prison Beauty Pageant na ụlọ nga nke dị na Kirikiri n'ime Lagos steeti. Nke atọ, ndị ọrụ National Union of Road Transport Workers bụ nke a na-akpọ NURTW na Hicha agwago Musiliu Akinsanya bụ onye nke eji MC Oluoma wee mara ka ọ kwụsị ọrụ maka anaghị eme ọfụma nakwazi ịlụlụ aka dịgasị iche iche dịka onye isi ụlọ ọrụ a na ngalaba nke Lagos steeti. Nke abụọ, na-eteghị aka ndị ji egbe amaghị ndị ha bụ akpọrọ ndị unknown gọọmenti n'asụsụ ndị iti na-aga n'ụlọ egbusisi ndị ọrụ nchekwa Ebube Agụ na Isi lokal gọọmenti nke nọ n'ime Ebonyi steeti. N'abalị foro taa, ndị a akpọrọ ndị unknown gọọmenti agago gbuo Ejike Nwagbaga onye mgbala ukwu nke so n'ọrụ Ebube Agụ na Isi lokal gọọmenti nke nọ n'ime Ebonyi steeti.
Nke mbụ, dịka ọkaikpe Ịnyang Ekwo bụ onye nke nọ n'ụlọ ikpe ukwu were bie ikpe wepụrụ gọvanọ David Umahi n'ọkwa gọvanọ nke Ebonyi steeti. Nke a mere David Umahi jiri wee gaa goo ndị Senior Advocate of Nigeria bụ ndị nke akpọrọ SAN n'aha mmadụ 18 maka ikwudoro ya dịka ọ sị na ya ekwetaghị n'ihe ya bụ ụlọ ikpe kwuru n'isie, nke mere ha ji chụtuo ya na osote ya n'ọkwa ọchịchị gọvanọship nke Ebonyi steeti. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu, ọkwa ebe a ka anyị ga-adọbiri n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Ndị Igbo chetakwa na ọkwa mbọsị amụrụ dike na mba ka amụrụ ibie, maka ndị Igbo na-asị na ọkwa mba na-achị n'onu n'onu. Ọ ka bụrụ isi ichoku n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn. Ya gazie.